asụsụ anyị dịka ndị Igbo. A na-ekwuru uru ọ banyere asụsụ bụ ejirimara mmadụ. Otu anyị pụtara ya na ọ dị mkpa, maka na ndị Igbo anyị tata na afọ ihe na-eme n'akụkụ anyị. Igbo metazie nwa si na nwa ya masụ Igbo, eze ka nwatakịrị na-asụ Igbo bụ iti, nke na-asụ Bekee n'ụlọ akwụkwọ. Ọ dịghị otu ahụ. Anyị na-efe Igbo wee too, jee ụlọ akwụkwọ mụta ka esi asụ mba na bekee. Kịta na ị ga-asị nwaanyị ọrụ Igbo ọnụ ka esi wee kụziri m n'ụlọ akwụkwọ. Ihe ahụ ka o kwesịrị ịbụ. Nwaanyị na-akwụrụ ụgwọ akwụkwọ n'ụlọ akwụkwọ kwesịrị iru ebe ahụ kụzikwara ya bekee, kụzikwara ya ma French, ma ọtụtụ asụsụ dị iche iche, maka na ọ bụghị asụsụ bụ nwanne ya n'ụwa. Ọrụ asụsụ agụcha mmadụ na mmadụ iji enwe mmekọrịta. Onye na-asụ oyibo, ọ na-enye ego, ọ na-enye ego, ma na ndị ọkammụta, professor so na mahadum ha nche ga-arụ agba ụgbọelu tata na ọ na-enye ego. Amaghị ka ndị be anyị chefuru, ọ dị ha ka ga-asị na ịsụ bekee nọgụ na ihe a na-eme. O wee bụrụ ya bụ ihe na-ewu wee na-egbu asụsụ Igbo tata, maka na anyị sụchaa asụsụ Igbo, anyị enweghị ndị anyị hanyere n'aka ya bụ ihe ga-abụ. So na ihe anyị na-ekwu dịka ndị Sụba Asụsụ Initiative bụ, onye Igbo mụta nwa, biko kụziere nwa gị asụsụ Igbo. Nwa ya ga-eme ka asụsụ Igbo wee dịrị na-aga n'ihu oge ọma. Ịghọtago? Ya bụ ozi anyị na-agbasa. Anyị nọ na social. That is my chairman. Anyị ka bịakwara ebe a taa. Onye na-ekwu maka ya, the honorable self, you're welcome. Anyị sị gị nnọọ. Okwuluọra.